onye tọ ntị na n'ọnụrụ anụ mere o ji abụ anụ anụ mere ntị egwu mere ọnụ onye ejebe ego Igbo obi Igbo na-ekere mmanwụ na-abụ akụ dị ike ka oke nwa ejebe ego ịkọrọ m ya ka m ji eme mmanwụ ka m jee na mba ka m menye abụ mmanwụ ka obodo nene n'Igbo be anyị nwere ibe anyị ji dị ebube ma bụrụ eziokwu maka na ọnụ egwu ya ma mụzọ ma bụrụ nnene ogbenye ga-amụ bụ eze mbem na anyị ọgbakọ be anyị Ojamdilichukwu ji n'ezi anya weti na amụ ya ejeruo mba anyị atị na ọ na-eme akọwa ruo ama gerurue maka na ọ bụ nkọwa bụ nghọta mere o ji abụ nkọwa pụta haziri anaba erika mụ na-ekwu ya bụ ibe ọgbanye aka eji n'ezi anya wee necha mụ bụ anụ na-egburu Chukwu aja ma bụrụ eziokwu wee sị na amụ ya eje na mba ka nkwu okwu mmanwụ gị Igbo nenekene kere onye mụ na-ekwu okwu ya o wee kọbara m akụkọ n'oke mgbe ejiri dị ebube na agba ọfọrọ ma bụrụ eziokwu His Royal Highness aka ji ya ọfọ igwe ezenwata Akuamia udokwu anyị jiri dị ebube ma bụrụ eziokwu na azụ m na ihe adị ndụ ka nka maka na ọ bụ ibe ọma ka anyị na-ekwu ya bụ ibe onye aga mụbụ eze mbe m ji n'ezi anya wee ti na amụ ga-ejerukene obodo na-ere na onye abụ ibe maka na enwere ibe anyị ji dị ebube ma bụrụ eziokwu maka ọ na-emezi n'ihe mbem mmụọ na mmara ma ge ntị ma anụrụ anụrụ maka ọ na-emezu oke ala elu ute na ma dotonu ngịga nne nwụrụ anwụ ọkwa nne na njewekene ije bụrụ mụ na mmanwụ mba anyị ge ntị ka nkwuo na onye abụ okwu etu ọ bụ na arụsị ya n'aka na-abụ ka eji ebu ya ebu ọma bụrụ eziokwu azị na-ezu ugwe ya leli ya bụ udo na ọma bụrụ eziokwu ọkwa emume iri ji ka anyị na-eje Igbo obi Igbo n'ụlọ ihe ji anya na ọgbara ụmụ na ekeresimesi ọma bụrụ nnene ka ijewekene ụnụ ya fụnyụ anya eze mbem na anyị Ogbaru nwa amụrụ n'obe agwa emusie ya ike Ojamdilichukwu akwa mụ na ebe n'elu ka njebe oge a ga-awalite anụ a isi Chineke dịkwa n'ọgba akụ ụgbọala ka m na-azụ ọkwa ọgwụ ka m na-azụ ka arụ ike nke ndị mmadụ ewere emerisa ka ịgọzibe ebe ahụ m na-azụ afịa ọbịa ya mụba dịka ewu a na-amụ ibie ukwu isi nke ga-amị mkpụrụ na-enwere nsogbu kwa arọ kwa arọ ọ ga na-amụ n'otu a ka ọ ga-adị n'ọfa m iwe were esi esonyekwa m di Esa era una de las cosas que niño no. Ya se podría que la. Había solo que era ella está cegada. Ana ga fiche. No de mmiri. Okwu okwu mgbe eji ewu ọgba oke a n'obi. Ogoke nweru ndị ọba na-etiti n'ose. Ngwa onye ọra dị ka ose ihe ya na-enye elu maka ọ na-agbachapụ anya. Ụtazị ihe na-akụ ilu mana ọ na-edozi arụ maka na osisi ọbụla na-eme iru nke dị eze arị ya bụ ihe ga-ama maka ya. Nke a bụ alibọsa. Alibọsa anyị furu ebe a na ọ bụ ihe na-ebuli na-apụta anya ọ na-apụtasị ebe niile otu ọ dịka asị nsị ka alibọsa si eme itinye n'ọnụ ọcha gị ka nsị. Anyị tinye alibọsa anyị etinye ụtazị anyị etinye ụkpaka ụtọ ihe ga-apụta kịta nnu na-abụ ibe ikpeazụ ọ na-abụ nwaanyị jite ọgbọ na anyị ga-afụ maka ndị abịa obibi unu azọ ya wee ana azọ ya ọbụla anya ọ bụ ka anyị tiri ọ ga-atụ na-eke tụọ n'oge tụọ n'afọ ma tụọ na nkwọ ihe dị iche maka ndị na mmadụ bụ ihe na-eje ozi mkpọmkpọ na mgbogbo ka anyị ji wede nwoke na nwaanyị osikwa ọnụ aka aja aja butere ọnụ mmanụ erie ya bụ na abụ gbara anyị gara eri nke kịta ata nke esi ya akarịa eke n'enyo na afọ na nkwọ